Bụrụ ewu. Nke a bụ ịnyịnya. Ịnyịnya mama. Ọ bụrọ ewu. Ewu anọghị ebe a. Ọ bụrọ ewu. Ọ bụrọ ewu. Nke a bụkwanụ gịnị? Ọ bụrọ ewu. Ewu bụ anụ ụlọ eziokwu. Ewu bụ anụ ụlọ eziokwu. Mana nke a bụ ịnyịnya. Nke a bụ ịnyịnya. Horse. Horse, yes, ịnyịnya. Horse. Ị nwetara ya ịnyịnya. Horse. Okay. Okay. Nke a kwanụ, kedu ihe ọ bụ? A sheep. Sheep, mana ọ atụrụ. Sheep, atụrụ. A sheep. A sheep, atụrụ. Sheep. Sheep, atụrụ. Nke a kwanụ? Nke a kwanụ? Nke a kwanụ? Nke a. Nke a kwanụ? Kedu ihe a na-akpọ ya? Oi oi, mana ọ ezi. Oi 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 oi, ezi. Ezi. Kedu ihe a na-akpọ ya? Pig. Pig. Ị nwetara ya, mana ọ ezi. A na-akpọ ya ezi. Ezi. Oi oi, ezi. Oi oi.